otu ahụ jikọrọ ndị ọrụ nta akụkọ n'ala anya bụ Nigeria ngalaba ha nke Anambra steeti bụ NUJ na njikọ aka Global Initiative maka Proper Parenting na Colors nke Africa TV agago nnọọ n'ihu wee malite izuụka ndị ntorobịa nke NUJ nke afọ a. Ya bụ oke mmemme bụ nke achịkọbara n'ogige ndị nta akụkọ Godwin Ezemo nke dị n'Ọka, nke isiokwu ya gbadoro ụkwụ n'etu ndị ntorobịa ga-esipụtawanye ihe tinye aka maka iweta mmepe. Ka Onyinye Agụbeze kọtọpụrụ gị akụkọ a. Ka ọ na-ekwu okwu onye nọ n'isi oche na ya bụ ihe mmemme bụ ọkaikpe Chidi Amaeze nke ọ bụ onye nọchitere anya ya bụ Comrade Damian Ukatu kenere nnọọ onye isi NUJ Anambra steeti maka ịchịkọta ndị ntorobịa ọnụ iji wee hụ na akụziri ihe ha kwesịrị ịma iji wee bụrụ ihe a chọrọ ka ha bụrụ n'ọdịnihu, ma dụkwazịa ndị ntorobịa bịara ya bụ ihe mmemme ọdụ ka ha bụ ndị ga-agbanyesi ike mụta ihe ma tinyekwa ihe ndị ahụ ha mụta n'ọrụ iji wee nyere onwe ha aka ma nyekwara ezinụlọ n'obodo aka n'ọdịnihu. Onye chịkọbara ya bụ ihe mmemme bụ onye isi NUJ Anambra steeti bụ dọkịta Odogwu Emeka Odogwu kwuru na oge o were ya bụ ọkwa ọchịchị nke NUJ Anambra steeti na o nwere mkpebi na ọ ga-agbanyesi ike ịhụ na ọ wulite alaka niile nke obodo, ịhụ na akụziri ndị ntorobịa ihe kwesịrị na a ga-ama iji wee baara onwe ha nakwazi obodo uru so n'ihe mkpebi ime ọ bụrụ na ọ bụrụ onye isi ya bụ otu NUJ. Dọkịta Odogwu Emeka Odogwu doziri ndị ntorobịa bịara ya bụ ihe mmemme ọdụ ka ha bụ ndị ga-agbanyesi ike ịgbasi mbọ ike hụ na ọnatarachi ha niile na ha ji wee baara onwe ha uru. N'okwu ya n'isiokwu gbadoro ụkwụ na ikwesị ntụkwasị obi nye ọnatarachi ya nakwazi oge, onye okwu na ya bụ ihe mmemme bụ Oriakụ Ifeọma Abayo bụkwazi onye ji ọkwa onye isi Chili's Fast Food kenere nnọọ ndị niile chịkọbara ya bụ ihe mmemme ma rụtụ aka mkpa ọ dị na ụmụntakịrị na-eto eto kwesịrị ịmụta ezi ihe oge ọbụla. Ndị ọzọ kwuru okwu na ya bụ ihe mmemme gụnyere Reverend Father Francis Ukatu, onye isi otu chịkọbara ya bụ ihe mmemme bụ Comrade Chika Nnabuife, onye jikwazi ọkwa Founder Global Initiative for Proper Parenting, Oriakụ Chidimma Okoye. Ụmụntakịrị akwụkwọ bịara ya bụ ihe mmemme bụ ndị esi n'ụlọ akwụkwọ dị iche iche wee chịkọba